Ijoma. Mama. Ọkwa Ebuka. Mama Ebuka. Ebuka ba bụ nwanne m nwoke Chidi. Ịbụ ya asịsa m gịnị? Ebuka na Chidi. Ala na obu. Ahụ egbu na-eyi dike. Kedu ka ishe kwuru dịkwa na ọhịa bụ aja obodo ebubo. Ada, ịma na ọnwụ Chidi chara ma nke baa. Nwụrụ ịma ife gburu. Ọ gwanya ka anyị na-enyi ibe a. Maka ibezi bụ onye ụdị ebubo o nwere ka ha ọ dị ịghọta. Mama nwere ihe dị ka ihe gbara ahịa dị na ọnwụ Chidi. Ebuka ebe a bụ nwanne m nwoke Chidi. Ọ bụ ebe a ene Chidi wee esemokwu ya wee nwụọ iyi si na Chidi ama gafe natali ụbọchị mkpụrụ abụọ. Nwanne m nwoke wee nwụọ tupu abalị. Ebuka. Ọkwa ibe nwa ọkwa ịnụrụ ya. Ibe ahụ okwu ikwuru ya ka ọ n'ikwuru ya. Zaa anyị ọ ikwuru ya ka ọ n'ikwuru ya. isi na ije ọnụ mkpu ọ dị ije ikwuru si etufu abalị na abụọ na ọ ga-abụ ihe ga-eme ije ọnụ gụpụ onye abalị na-akọ n'eziokwu ọbụla ya osisi gbara efu na-esusa Oye kuwaru ya e owu kuwaru ya e oye kuwaru ya e owu kuwaru ya na unke ni buka gemu mo ya mutubche uluchi isokwe vota onu chichi we kan jogi ni ani na na-ekwu Ebuka no iji n'aka ma ọ bụ eziokwu biko ka ị na-akọkwanye ya onye gị na-akọzi ihe anọ okwu mụ na gị si na be Chidi ha wepụta ugbu a ịnụrụ nwanne Chidi kwu nwanne nwaanyị bụ Ijeọma na Ebuka kwe Chidi nkwa na ọ gaghị adị ndụ ụbọchị na-abụ mkpụrụ ụbọchị na-abụ ha na-ekwu okwu erube ugbuo ya mana ijikwa ama nwekwara ike sị gị na onye mberede ada amachakwa nke ozi ihe mberede mmadụ ga nakọta dị na ala nwunye a na-akọrị aka ha nne ije ọmụ nje onye onye achọrọ m itinye ọdụ m ihe na-agbasara m chọrọ m itinye onye na-agbasara m aka nara be m
akwa ka ị na-ebe akwa na ka ị ebete dị n'ibe a na-aga ịdọkwa nke mme ịbụka bụzi ada m jere ụlọ ụka onye ụra na-ekiri m tolo mụ m bịa onye ụra na-ekiri m ama n'ụka ọ ga-adị ịbana ihe debe anyị n'ebe onye aka bụ godo ka na-ekiri ama n'ụka ọ ga-adị babana ihe bọọlụ ha bụ isi m bịakwa ego ha ihe ya ji m fụla onye kwere ebe ọbụla ezigbo onye ya anyị na ha dịkwado onye bụ nke na-ewute m onye ka a ji agwa mba kwụkwọ anyị eziokwu Ebuka Ebuka Mama ị na-ebe akwa mba ka m chịra n'ihe ọma mere ka m chịra ka onye gburu agụ ọsị m na-ebe akwa na mbịa chịra Ebuka ife anyị chọpụta anyị chọrọ onwere okpukpere eziokwu dị n'ọnụ ị chọrọ ikwu eziokwu onye na-agwa ya ma ya doghị anya na onwere nata ka anyị nabata onye ọbụla bụ mmadụ n'ime ezinụlọ anyị iwe na-agwa ya ka onye butenye bukarị ya Ebuka Papa aka m adịghị n'ọnwụ Chidi. Papa egbutubeghị m mmadụ mbụ. Egbutubeghị mmadụ mbụ. Ka ekwanụ ka ejikwube ihe a. Ezigbote ọyiwu nwoke. Ahụ ebunyi na-eyi dike gị. Ikwufukwa okwu maka si abalị n'Igbo na ọ ga-ahụ ihe ga-eme. N'eziokwu abalị na-aba ha abụ ihe mere. Mama wetazie. Mama ya bụkwa na ihe mberede. Ka m gwakwa gị eziokwu. Ịmakwa ka m gwakwa gị eziokwu nwekwa olula ya nwere ebe ị na-agwụkwa. Maka amaghị m ihe m ga-eme ka onye bụ onye na-ekwu eziokwu. Ọkwa gị nwa ga-ekpe ọnụ gị kpe nke onye nwụrụ. Ọkwa gị na-anụ. Onye nwụrụ agwụgwụ. Ịmakwa na eziokwu dị n'ihe agwakwa anyị. Ihe furu onwe m n'ime ya. Ihe ji ọnụ m wee kwutere onwe m. Machi, ị ma na ihe anyị ga-eme kịta bụ ịgawa n'ebe ndị uwe ojii ka kpesara ihe a mere ma nọkwa mmadụ isi mmụọ Etego m na nke ndị uwe ojii mana ndị uwe ojii si na onwere ifefe a ga-emenwu na onwere ọkpụrụkpụ okwu eji n'aka iji wee gosi na aka ya dị ya. Ewe ị ma na Ijeọma nọ oge ihe a niile na-eme Ijeọma ga-agba ekebe anasị na onwere ihe a ga-eji jide aka Asị m na Ijeọma nọ akọwachara m ndị uwe ojii ihe niile a agbapụkwa na Ijeọma nọ mgbe ọ na-eme mana ifo ka ha si achụ m asị m si achụ m ka ọkụkọ m si ebe a pụọ na ejiri okwu na onwere okwu anyị ji n'aka anyị ji abịa ije alụwa. ọkwa ịma na ndị uwe ojii a eriela aka azụ eriri aka azụ ọ na-apụta na ha chọghị ịbịa rụọ ọrụ ha ka o kwesịrị maka ọ na ha erighị aka azụ kedu ihe ga-egbochi ha ịbịa rụọ ọrụ dịrị ha Eziokwu dịkwa n'ihe ị na-ekwu anyịkwala aka azụ ọ gwefụrụ ya bụ nwatakịrị bụ Ebuka o nwere ihe Ebuka na-ama emewu eji m n'aka na Ebuka enwegolo ego sụchisie ndị uwe ojii ọnụ ị na-akọziri elufe a na-akọ na anị Ebuka mana ya dịba
Nna Udoma. Nna Udoka. Nna Udoka nna ekene ụtụtụ ọma. Otu a ka isi ewe iwe. Nna anyị mụ na-ewe iwe, nwoke iwe mfu n'iya. Nna anyị na nna ebe m na-arụ ọrụ fụ ka ị na-agafe. Nkene gị nke mbụ, ịgba nkịtị. Nkene kwesịkwa gị nke bụọ, ịgba nkịtị. Nna ya ka m ji wepụta n'iru gị ka nkene gị ka ikwe m. Nna anyị ke mme. Nna anyị ke mmelu n'obodo a. Anyị ekpebiri n'oru ụtụtụ a na ị ga-enye m ekele na-anara. Aghọtarazikwa m onye na-ekweghịzi ekele ọkụ ya. Nna anyị abụrụ m ogbu mmadụ. Ebe ntụbeghị m. Nna anyị abụrụ m ihu na-akụ ebe ntụbeghị m. Nna anyị eke na-adịgo ihe anụ akarịgo. Ihe akarịgo aka. Ọ na-abụ n'obodo a. Omofu asị ebugabu. Isi gị. Ka nsikwana ya ọ na-abụ gị na mmadụ mee enye gị mkpụrụ ụbọchị gboo na ka ngwa gị anwakwa na anwa tụpụ nwa ọnụ maọbụ bịa ka ịkụchie m ụzọ ụbọchị ahụ anya gị ọ ga-afụ ntị gị. Na ya akarịgo ọ karịgo ha ometofu ugbo ebuka gbuo nke na-agba nkịtị nke kwụsịrị n'onwe m. Nna onweghị ihe mma gbanyere ọmụchi dị. Nne m edikwa na mma na ahụ na anyị ugbu anyị. Mana kụzụtara na gị gwazi m. Nne m gbasatakwa m maka na abịa m ịbịa were akwụkwọ nji aba mahadum. Anya mere m na-eche igwe anyị ka ọ gbakee ka o wee biere m aka n'akwụkwọ ahụ iji wee gosi na m bụ onye obodo a. Na chiga m ị na-achọ ịba mahadum ịgwabeghị m. Obiọma. Mmadụ ozugbo ahụ. Obiọma agakwala o. Ikwe na Obiọma o. Ekele dị Chukwu. Ekele dịkwala Olisa o. Ka ekwe nke ị na-anụ onyinye mana mgbe ọbụla ntị gị ha ka ntị ene ị na-egetasị ma nke na-aga n'ikuku ma nke na-aga na ị na-akpọzi m onye asị. Nne m adịghị m akpọkwa gị onye asị ọkwa gị jiri ọjọọ ndị wee kwuo ya. Anụrụ m si ọdị ike ozi okwu mmadụ ahụ ọnụ. Onyinye ezighị ezi ọcha ka ọmaka ezighị ezi kebụ ndụrụ akwụkwọ bụkwa n'ihe nkakwa mma ha mmachi gị anya na enyi nwoke one bịa ọ bụ na ike na-akọ gị ọkọ ọ bụ na ike na anyị ga-arụ buru ya si ebe a. Biko ndị ozugbo iwe ga-adịla ọkụ ajụjụ ka njọkwa tinye n'egwuregwu nka ndị egwu. Biko hapụ biko ị na-akpafu mmadụ iwe. Obiọma nwaanyị ọma. Biko hapụ m aka ndo nke gị. N'ekwere ka asị bịa mbere na onye dị mmiri maka ị na-agbara m. Onyinye anyị enweghọ mmiri na be anyị enweghọ mmiri na ba. Isi nnawa? Na ba mmiri nọ n'ugbe kwuo ya na ba. Ka nnawa cheji. Ka ọ dị ka chi fo gbachikwere m ụzọ m agbachi o. Onye kụwarụ ya ọnwụ kụwarụ ya ọnwụ. Onye kụwarụ ya ọnwụ kụwarụ ya onye kụwarụ ya ọnwụ ịbalụ dị ego rapụtịrị ka ọ dị n'ugwu. Ọnwụ ịbalụ dị ego rapụtịrị nwa agbụrụ. Ọnwụ ịbalụ dị ego rapụtịrị.
Ebuka, ọ gịnị ka ị na-eme ebe a? Mama bịa nka nkọwara gị gbasatara ọnwụ Chidi were m banyere. Mama aka m dị ọcha. Mama nna agwa gị isiokwu aka m dị ọcha. Ị mara ihe gbasara ọnwụ Chidi, aka gị dị ọcha. Onye na-akpụzi Chidi? Onye gbulie? Mama eziokwu, ngwa Chidi, enyi m nwoke, na ọma ndị ndụ fụ ụkpụrụ ụbọchị abụọ. Mama ọkwa iri. Mama ọkwa iri ka njikwa ori. Owero mgbe njikpa nkata igbo Chidi, owero mgbe njikpa Chidi. Mama aka m dị ọcha. Ebuka gị nwa ndị elu ka nwa. Gị nwa nwelu ka nwa Ebuka. Abalị oge ka nwa m bụ n'afọ ba. Otu si welu Chidi nwa m ka si welu gị. Chidi lie ndị n'ụlọ a gị bụ Ebuka elie. Ebuka be m ka ị na-alarụ. Mgbegodu bụ ihe ọma na-emebere gị Ebuka. Ife ijizi akwụ m ụgwọ bụ ikpigburu Chidi nwa m. Mama, ka ị na-eme ebe a? Gịwa Ebuka, ka ị na-eme ebe a? Binigo n'ebe a? Ijeọma. Ka Ijeọma. Ijeọma, epesi m mpere ma nkene ewu. Jụọ nsị ọnụ, mpa ga-emu gị ebe a. Ka ị na-eme eme, ka ị bịa aba ya ime. Ijeọma nke na-agwa okwu taa. Igbugo Chidi, ọkwa igbusi gị. Ịbịago nke igbuzie mụ na mma m mene ma si ese ebe a pụọ. Isigo m na nna m nwa Ijeọma kwa nwa bụ Ebuka. Gịnị ji mezie? Ọ sị m na nna wa. Ebuka, sibe nna. Mama, isigo m nwa na. Ebuka! Ọ sị m na. Ọ bụ Ebuka. Kedu onye kpochiri ọnụ ụzọ ebe anyị na-esi nri? Mama agụụ na-agụ m. Mana kedụkwanụ ụbọchị o bidoro? Ị na-ajụ m ajụjụ na be di m. Ebe m nọ be di m ebe ị na-ajụ m ajụjụ. Ị ka alụghị gịnị di? Ịma nga be nke gị jee jụwa ajụjụ ebe ahụ. Kedu nke m na m mmekwa ihe ebe m yirigo m n'isi akwa ka ọkụkọ? Ọ m kpọchiri ya. Ịgwago m na ego na-agụ gị ka m gwa gị ebe igodo dị. Ị ga-ekwuru na mkpụrụ m. Ibu ebe m na-atụkwasị isi iwere igodo debe ahụ kpọha ya iri chekwa ya ime gị na iwetakwakwelu m ya. Mana kekwanụ ụbọchị o bidoro nke kpochi ọnụ ụzọ ebe anyị na-esi nri? O bido kịta, o bidoro taa. Dị ka agbara m akwụkwọ. Nwanne gị nwoke Ebuka egwu ya na-atụ m. Maka gịnị? Ibe ọkara obu egbu ọya nwoke ọma ọma mgbu. O nwere ọtapịapịa ọgwụ oke ọgwụ ọchịcha tinye m na nri erie m nwoke ya ahụ. Ndụ m na-atụ m ụtọ maka m achọghị ịnwụ. Mama, kedu ka isi ekwu ụdịrị okwu a? Kedu ka isi ekwu ụdịrị okwu a? Ya bụ na iso ndị obodo were ekwu ajọ ihe maka nwa gị nwoke bụ Ebuka. Wee sị na ya ama ngọlụwa ya kwọ n'azụ nọ nke ya bụ n'ebe ka ya na-agọlụ maka na ya ama mma mgbe nke ahụ ya kwọ n'azụ mere ekụta ọgọlụ ụtọ. Ọ bụ akwụkwọ nsọ ka ibu n'aka ahụ. Ị chọrọ ịlụgba mụ na Chineke? Ị na-achị ịlụgba mụ na Chineke ọkwa? Ọwụ ite naanị. Ewu ite naanị ka m furie. Ọ dịrọkwa mma. Ihe na-agba ewe. Ọ dịrọkwa mma. Nkịta machawa ya. Nekwa na ime biko nwatakịrị wajanja ibe ga. Nekwa ihe m ga-eji wee kewu na egbu. Mma ekpegide ihe iwe m kebu unu niile egbu. Chụfu unu ebe unu dị chọta ụlọ oyibo lụba. Nyebe m ihe mgbe nka dị ndụ m na di m. Ọgụnụ nke a ma gbapụrụ unu. Anụ ọsha wajanja ibe ego. Jụrụ m ama n'ihe ebe a. Ịdị chekwa ndị ahụ ewetara m igodo m ka mmalụ ebe ị na-awụ mmanụ. Ele me obido na akpọ gị.
Na agba gị na-agba. Ọka gịnị mezie? Gịnị mezie? Obi m, ya bụkwa na iso wee kwee na ihe ha na-ekwu ya n'obodo. Kekwe nke ọ na-akọ. Ka ihe nke ị na-akọ ihe a. Gịnị m na mama nkwenye? Amaghị m ka ime ka ọ na-emeghe ya, mana enweghị chi gwa gị. Ọ dịkwa m ka ime ya. Ọ dị ka ime ya. Mana chekwa ka m gwakwa gị ihe ọzọ. Eji m afọ Chineke nna ya bi n'eluigwe. Olisa bi n'eluigwe wee na-ayọ gị ayọ. Anwakwana ya anwa mbọsị ọzọ ife na-akpa gị wee kpara gị. Nna gafe n'ụzọ mbọsị ọzọ wee kpọọ m wee na-akpọ m. Biko kwa maka na ịnwa anya anwa Ebuka ịnwa anya anwa. Hai! Chineke, ịnwa anya anwa m egosi gị ife ọkụ ji ntị oke m. Meme ndị mara sị na mma gị so wee gbochie gị. Ma ọ bụ wee na-anya akwụkwọ na-anya. Obi m na-akpọzi m onye egbu m. Zelu m ka ọkụ. Zelu m ka ọkụ. Orugo na ụdị ụta. Orube. Obi m, ọkwa m Ebuka. Obi m ihe abụọ mgbe na-apụ. Kwuru ebe a na-eche m. Afọlụ wee kwelu. Mmata gị. Mana m ga-ata Chidi ezigbo enyi m ga-agwa gị na akwụkwọ na atọ m iwe kwerụ. A na-ekwukwe Chidi bute ọgbaghara ebe. Obi m ahụkwanụ gị n'anya. Onye kụwarụ ya ọnwụ kụwarụ ya ọnwụ. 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 Chidebere gịnị gburu gị o? Chidiye gịnị gburu gị o? Chidabọnwụ chi gị gburu gị o? Chidiye gịnị mere gị o? Chidebere gịnị mere gị o? Chidiye gịnị mere gị o? Chidabọnwụ chi gị gburu gị o? Chidiye gịnị mere gị o? Chidebere gịnị gburu gị o? Chidiye gịnị gburu gị o? Chidabọnwụ chi gị gburu. Ebuka, ị na-egbu mmadụ. Ifu ntị ebe m gburu mmadụ. Ebe otugo m mbụ enyi nga ogbu mmadụ. Ịma na ihe na-ada n'obodo niile bụ na ọ gị gburu Chidi. Aghọtaghịkwa m o. Ị na-anya n'ime okwu a kịta, ọ na-adị ka ọ gị gburu, ọ na-adị ka ọ na ọ bụrụ gị gburu. Omume gị na-adịkwa ka isi anọgharị. Aghọtaghị m. Omume gị ugbu a aghọtaghị m ya. Chaa aghọtaghị m. Ngozi. Ọnwụ Chidi gbagoju m anya. Amara m ihe nga. Ọnwụ Chidi gbagoju gị anya, ọ na-agbagoju gị anya na ị mara na ọ gị gburu Chidi ka ọ na ọ bụrụ gị gburu ya. Oke, ka o si agbagoju gị anya. Ka ihe a si bido. Chidi isi ka emere m ahụ. Chidi isi ka eriwa m obi. Ya dịrọrọ m mfe chaa. Ebuka, echegbuzila onwe gị. Mụnwa nwere ụlọ ọrụ ebe m na-arụ ọrụ aka, ana m enwetazi ọrụ. Chidi, onye aka eche ka m gwa gị ịka m mma. Nke gị dị mma na iwere ọrụ aka were ebe ego si abata obere. Mụnwa na uwe m gụchara akwụkwọ mahadum pụta ejiro m ọrụ ya bụ ọrụ aka ewere m. Ka ị ga-agwazi m ekwena otu a. Mana echegbuzila onwe gị. Ọ ka dị mma. Ọ ka dị mma ka anyị n'ụlọ. Ọ dị ka mma m siri nri. Maka na afọ gị na-eme mkpọtụ. Chidi ezigbo enyi ebe a ka i kwuru okwu. Nsogbu adịghị nwanne. Afọ m na-aba mba. Ahụ na-afị m ọnụ. Ka anyị na. Ewo. Ụmụ m ejije mmadụ obodo oyibo. Abụ dị mkpa bụ ogologo imi. Mbọkụ dị nnọọ ka nne. Bute m oche maka anyị.
dị m mma na anyị bụ ka nna arọchasị fụ nwa akwụ mmeji wee hazisie fụ ụmụ ofe. Nneọma. Ị chọziri ịtawa akwụ? Aka esiri ọkụ ya n'ọkụ. Maka mbido na nke a. Chidi na nni. Ọ dị ka ya bata m bụ ndị adịrị ihe eli. Ijeọma! Ijeọma! Nne. Biko bịa. Ya butere ụmụnne ya nri ka ha lie biko. Chidi, ala agbakwana gị. Ọsụsụ m aka agụrụ. Jee butelụ fa nri. Chelo. Ịmara okwu oke ka ọ bụ na ha na-eli ka nri. Ara yi na-esi, adọsọ yi na-eli n'usekwu. Mama, Chidi si na ezigbo agụrụ ji. Jikọta ka ọsụsụ m aka agụrụ anyị. Ọ na-emara chiri agụrụ ji gị. Nke m na ọsụsụ m aka agụrụ na-agụ. Ijide m na-anata nnukwu nri. Agụrụ na-agụ ya, ọ na-agụkwa mụ a. Unu enyezila onwe unu nsogbu. Unu enyere onwe unu nsogbu. Ndị dịrịrị ndị oge ezuru unu. Ijeọma. Kabarụ nwa juo efere ka o ju n'ọnụ. Ịnụgo? Eduwago ni Chidi. Biko na-ekwe ka ọ na-atakwu ma mkpụrụ agwụ. Aka esi ọkụ ya n'ọkụ. Bute. Akwa na-atọ ya. Nwa aka ya egbu mmadụ. Mgbọsị ọ na-afịọ. Nke ibudo ya ejikwa afọ. N'iru nri nke a ọ tọọ ya. Jeme emesi ilie nke elibe na nnigo. Ekpere kwa. Ya bụ ndị mmachi. Ekpere anyị chọrọ ekpere. Ya atọka. Chinekuzi n'otu a nwanne ọma gị. Kwa ihe dị iche mmadụ mma. Elibe na nni libe ọgwụ ekute ọzọ ndị dịrị ite. Kelu ndị na-agbazili odibo niile ọrụ n'ụwa. Mgbe mma na-ama obodo oyibo na-efe n'ụgbọelu ma ajụmazi ma nni ọ dị n'ite. Libe nni na nnu ụlọ ya. Ọgwụ ekute ọzọ. Mameka na-eshi nri na-eshi. Ezigbo agụụ na-agụ m. Ọ nke metelu gị na-achọ. Ori nke metelu nke ala ihe na n'ihe na nwamgbọ. Je pali alie ma gbapụrụ gị ebe a. Ọkọ ka ibe gị na-alụ ọlụ ebu ka ibere na-emekwe gị. Ibe gị na yala ekpa vute nta vute imo vute nne na nna ha na-eri. Nke gị bijekwe tụcha ngabeli juru kpacha ngabelu. Ibi ebe a na m nni. Gị nwa na nwa oge m nni na agụ na agụ m. Ọgwọ nke ibulu mmiri lu. Na biko hafụ maka biko emetụzina maka hapụ kene ya n'ọlụ hapụ ya mgbọsị ọrụ ya abịa mama hapụ m aka mama gị nke bụ na mbọ bụ na na-enyegharị m nsogbu na-akparịgharị m maka ọlụ mama m ga-egbu onwe m egbu n'onwe onye megborie jee chọwa ọrụ ebe ọ dị na ebe ọ na-ede akwụgworo ngwụgwọ akwụkwọ gbọọ gbara ka ehụ ha m zụọ ọrụ na mahadum iwere ụba ahụ baa na nna gị ọgịnị m na-ama ihe ọrụ ibe m kedu ihe anyị mekere ndị isi anyị ọgịnị anyị mere unu na-ekpokọbe nte ekpokọbe imo awụ ya sọsọ na-ekpe unu onye nke na-alụkwa ebe ndị ọkụ na-ewu n'elu ọgbọ ọlụgbukwala ole ojekwa afụ ọkpụrụ wa ya tinye ebe ahụ onye nke na-alụ n'ọba ego ọlụchakwa ojekwa afụ o were wee tinye ebe ahụ ụmụ ogbe ya na-atụrị na-agbalụ unu bọyị ọ dịka nke anụ nwa na-ekwu anaghị achọ kịta onye isi ala dịkachi emekwa mgbe ka afụta ji owu ha na-awụ na na-eme politiks kọchinọ politiks abịa na-atụ ya unu onwe ha ga-atụ ya zụrụ unu ọkụ gbagbuo unu onye nwa mere ọ na-agwụ unu wụgwụ okpu na ibu na anọ kwa nkwado anyị na-akwado ọ ga-eme ke m na gị na-ebo n'ya ga-eme m na gị na-ebo n'ya nsogbu adịghị ya na hafụ maka na iwe ewego m
iwe wego m. Iwe wuga na ka ekpachazi egusi. Ka ekpachazi. Je shila akpụchi ya n'ọkụ. Jee mekọnata mmiri ọkụ ka isi ite n'ọkụ. Asụta akpụ. Ogini wa imelu ndị ọchịchị ha bụ ndị gọọmenti nwa. N'ọrụ ya abịa. Enweghị ike iwere ọrụ ya ụmụaka gụgbụla akwụkwọ ka ha ọrụ were yewere onwe ha aka. Ọlụkwe mgbe ha na-eme politiks ka politiks ha nwa akpọkọ ụmụaka ha bịa yabalụ ha awụ mebere ha ndị akpa obu ka m kwara ebe ahụ ọzọ mebere ha ndị akpa obu Chineke bụrụ ọnụ onye nke na-alụkwa n'ebe ọkụ na-ewu mgbe ọka ahụkwa nkwa ojekwa afụ oduru weti ya onye nke na-alụ n'ọba ego ọka akwa nke ojekwa afụ oduru weti ya onye nke na-alụ ebe na-agwute mmanụ ọka akwa nke ojekwa afụ ọkpụrụ wee kpe ya kedu mgbe ndị ọzọ ga-eji wee wote nke ha Chineke ga-enye anyị nke anyị ọrịa bụ ha na-abụ ha nkwa ha ekpughi iwu nche na na-eyi ha mmadụ a na-akpọ ike iwu ka ndị ọka iwu ekpughi iwu ha fụtara akwụkwọ ha elele gbadara anụ ha ma gbagide maka ihe dịka ha ma nkụzi anyị Ebus. Ejago. Hey, one name matter. Na mo kete. What is no do? Nisheta. Hey. Yeah, I'm not. Ana meba na ekiriki sheme ha na video isha na video. Ezigbo nwanne. Ezigbo oyi dị na mba. Chidi. Chidi nke ka nwa. Chidi nke ka nwa. Emezi kini kwa nwa. Chidi ka nwa ni were ebe isha arụchara ụlọ na-eweta ya bụ ego. Chidi ka ngwazi ego. Mana ịga n'ụlọ ụlọ mbụzi ọkụ na-agba ọzara. Chidi mgbe ọbụla ntete n'ụlọ makwa ihe nna anụ ọlụ. Chidi ka njikere gị abụ m onye mbụ gụchara akwụkwọ mahadum na-ejiri ọrụ. Ihe nke m ji wee pụzi iche. Chidi ọ mbụ owu m na m afụlụ ọrụ. Were ya wayo. Ihe wala ga-adị mma. Mba. Chidi ebe a ka ị gajọọ ya. Chidi nwa masị na ihe ga-adị mma ịgajọ gị ya. Chidi ka ngwa gị ịmakwa nke ka njọ bụ na isi ụtọ mma m na-abịazi agụnye aka ibu n'isi mpụ ga-aweta ego mpụ ga-achọ ọrụ mpụ ga-aka ngafe ya. Chidi isi na-achị ka m na-atụrụ gị ị ga-agba ụzọ bịa na be m ka ị bịafụ ya. Were ya wayo. Ihe wala ga-adị mma. Ọ ga-adị mma ihe nka na-ekwe gị mana ihe ga-eme ugbu a were nka Chidi ịma nwoke m na-arụ n'ụlọ kwụbeghị m ụgwọ m ga-enye gị nke ka nka. Chidi hapụ Chidi makwa nke anụ makwa oge merụ m tata niile. Chidi inye m ego. Chidi chukwu m gọzie gị. Chidi nwa gị ihe inye m Chukwu ga-akwụ echa mmaji kwa mmaji. N'ụtụtụ Chukwu m gọziere m gị, n'efife Chukwu gọziere m gị, n'abalị Chukwu m gọziere m gị. Chidi mana ị ga-anị mmiri gị ịmụta ọrụ ị na-achọ ị ga-akwụghachi m ya. Chidi onye aka iji waya ekwu mba. Cheka ngwa gị Chidi ọkụ ifuru ọla na-etiwasịrị isi ọla na-ebere akwa ya nweta ụlọ a bụ onye mbụ ga-enye ego a. Ka ngwa gị Chidi ọkụ ifuru ego a mgbe m ga-eweta ego a ebe onye ọbụla ị chọrọ n'ụwa m ga-emere gị ya. Chidi
Mana gwagodo m ka ihe butere esemokwu n'etiti gị na Chidi. Ngozi. Esemokwu mụ na Chidi bidoro eri mgbe Obiọma batara obodo a. Malanya, cherekwa. Okwu ikpeazụ. Okwu ne ka ije ebe a. Chidi. Chidi ka o kwa de gebeni. Na-achọ ya bụ okwe na-ejide anya. Chidi agba m. Kezi ya na-eme. Chọrọ godo na Chidi ka ihe na-eme. Chidi okwone ka ya dị. Okwone ka ije ọhụrụ ike bụ okwone ka nji. Eji m otu okwe, Chidi ji otu okwe. Chidi akụọ m agwala. Chidi ya nwoke asị onye na-atụ asị. Cheka iche ofe ahụ. Keke isi maazị. Ọ na-awa ahụ. Ijeọma. Afụ nke. Ejetela ya ọnụ n'okwe na-agba. Oh, ịchọ ka anya m kwuo isi ọkwe. Afụ nke mgbe ime ka ịbọ dị. Gịnị ntị? Eji m otu okwe, iji otu okwe. Etụọ, nwa kwesịrị ịtụ. Atụọla m ya na-asị ka ọ na-asị o ji bụkwa abụọ afọ m ya n'anya m. Ka ịbọ dị. Mba. Ịchọka Chidi, ikwenye ihe okwu. Ikwenye, binye ka ị chọọ ya. Binye nna m. Biko no. Isi wee bata. Amarozi mebe nnaga aga biko. Amarozi mebe nnaga obodo agbanwe ka m na. Obodo agbanwe kwa ọ ka dị otu ọ dị. Biko nnaga na be Maazị Eze. Nna m ya. O nwere onye na-abara Maazị Eze n'obodo a? Ama m Maazị Eze ọfụma ọbịa. Chukwu daalụkwa. Maka ezigbo n'ebe m mesikwana. Uligelu nwa ma. Ọkada m. Ibuli ya. Ogologo n'ụlọ a. Wolu nnukwu gate. Bugbuo ebe ahụ. Ilugo elu ya ka nna agwa. Daalụ. Nwa ma nke n'afọ gị. Gwadoro m agwa gị aha. Waka! If what you for? Mama, what do you just go for? Everything you do. Makwaya. Ogwagwa bi ejuru m na-enyi nwoke ese ụlọ Maazị Eze. Ke wanku mekwan. Nwanyị ma ya bụ mso mma. Mso mma n'ezie. Maka Daalụkwa. Ibi odi ki bi nso nseba. Ngwa gị eziokwu ụmụ mmadụ chara nseba mana o ebe nne dị. Abụ m obiọma. Cuma Ebuka. Mas já foi. Tipo Ebuka. Tipo Pulipo. Mas caiga ban. Ina sim caiga por cinema ali na. O Fuzaga. O Fuzaga. Quando caiga mais menina, tô vendo aí na.
Bye, onye na-ebe a? Bye. Bye. Onye? Oh, boy. Biko, nwanne gị nwoke bikọ m ya. Biko, ọ bata igwe na mmadụ chọta ya. Mana, ọkwara ya ga-asị anọ ya chọtara ya. Igwe ya nọ obiọma. Ka ọ dị. Daalụkwa. Ezigbo enyi m. Mbona gị nọ n'ọlụ, ị na-ada ọga. God is going to say something. God is going to say something. Ya wata. Chidi m chọrọ ịgafu mmadụ. Mmadụ gwa. M chọrọ ịgafu Obiọma. Chidi ma na iwere obere uche. Chidi cheke n'echiche. Nwa ọma ahụ si obodo atụrụ bata. M chọrọ ịgafe ya. Onye akwụ na ekwentị n'abalị ụnyaahụ. O kwetego m oyi. Hey! Odogwu nwoke! Ezi anyị m! Chidi ngwa gwa m. Gịta kwa dị. Ịdị ụtọ. Ịdị ụtọ. Nsogbu adịrọ. Ịdị ụtọ. Chidi. Chidi. Omaricham. Ọmụma emengala. Akwa ugom. Ebuka o. Ọmụma emengala. Isi m ha. Nwachaga ngwa gị. Ebola ana, emebe ịnọ na side. Eziokwu. Ebola ụgbọala. Ebo Range Rover. Isi m ebukwe na o. Ebukwa na o. Mana nke na-emezi nke na-ekwuzi otu a. Ọ na-ebe eme na ndụ gị. Chidi, ke bụ nsogbu gị? Ọkwa nwa m ka m na-agba afa. Chidi, nwa gị. Ofu anya. Chidi. Mana Chidi, na-ekwu na anyị ofu ya. Enweghị isi gị na ị na-eme anya ofu. Ifugo ni anụnụ. Otu Ebuka sisi na-agwa m okwezi, aghọtakwa m. Chidi ya bụ anya ofu. Na-ege m, nchọ ịga nye amịrị. Nwanne bụ tupu onye anụnụ. Mma gịnị? Hey! Ifugo ihe ahụ kịta ofu anya. Chidi, otu a ka ịdị. Ka nga nye amịrị, achọbeghị m ịnwụ. Na-abịa. Chara m ọchị gara. Igbo. Biko gaa kpọọ nna o. Ibe amagbuo n'onwe ya nnọọ. Kwanduru ikuku na-ekwo ya. Ka ezi oche ka na-ada. Ka ezi nke ị na-enezi anya. Maka ihe nkwanụ. Chidi, ọ bụrụ nke na mama azụ onye iwu, ihe na-asị gị maka gịnị kwa na-enwe ife mee? Nkari nwa na ya akarị anya ma nkari nwa ebe a. Chidi, udo adịkwa. Chidi ajụkwa m gị ọzọ. Ọ dịkwa na mma. Nsogbu adịrọ. Ọ bụ ezigbo enyi mana nkụcha bụrụ ụjọ. Hey! Nwa mara mma. Nwa mara mma. Metụmaka.
anya ọhụ Chidi. Kikwa n'ihe ọkwa nọ n'obi na mmapụ n'ụmụ. Ebuka, ka ime ya, ọtụkwana mma. Ebuka, akwụkwụ. Ka esi gbasaziri Ebuka na akwụkwụ nwa biko? Mana ekwere m Ebuka nkwa mana m agwa ya mmadụ njọ ka ntụ ọzọ nọ ya ngwa agapụ. Ọ ga-abụ n'eziokwu ka nwata nwoke a na-ekwu? Ebe na-agazi? Oluchi, o nwekwara ihe m na-achọ ịjụ gị o. Eji m n'aka na ị ga-ama ihe ahụ maka na ịnọtego aka n'obodo anyị. Ịnọtego aka n'obodo anyị abụrụ na amachara ihe niile n'obodo anyị. Mana iwu ọ bụ na anyị ga-asanwe ya. Ebuka na-ada akwụkwọ. Enyi ya nwoke Chidi. Kedu otu enyi ya nwoke Chidi ga-esi ọgwụ dịka makwa ya nwoke? Ikwe na Oluchi o. Iji ọmụma ajụzi onye? Oluchi. Ihe mee bụ na mma akpa Ebuka jụọ ya ka o wee jiri ọnụ ya wee gwa m. Ike bụ mba. Ike bụ na m emeni otu a. Oluchi, ị na-atọ m nnọọ ụtụ. Ike bụ na o ya ebute esemokwu n'etiti ya na onye ya nwoke. Abụ m Chidi. Ọmụ bụ Chidi bịa agwụ onwe m. Abụzina m Chidi bụkwara onwe m. Wee na-akọsasị na onye nwoke na ya akwụkwọ. Ebe ọ bụ na Chidi kpara ọnụ ya wee gwa m. Mma jụ Ebuka ka o wee gwa m eziokwu. Nne biko, ike ndị adịrọ m. Biko, ke nna ihe nke eriko m ọnụ. Biko afọ dị m aka ma mgbọ m n'aka na akwụkwọ m. Biko zee. Gwa m na Chidi mepere ọnụ ya wee gwa gị na mụ bụ Ebuka na-ata akwụkwọ. Ebuka, ịka ụgwọ anụmụ mma tụsịrị gasị. Ọkpọ m gwa m ya. Tupu mkpue Chidi chọrọ ka ịgwa m ngwa ihe m na-achọ ịgwa gị na ndị ọzọ nna m ya n'isi n'oge ibi n'ime ebe a Ebuka, ike gị ma nsị ọzọ agaghị amị ya onye ọzọ ga-amị ya. Chidi na-ada akwụkwọ. Chidi otego nwa bụ Ebuka ọyị gị fụtawara onwe m n'ọnọdụ a. Chidi mana mmasị onwe gị otu anyị si wee
Okay, now we be when she don't be for the here for that way. I'm going to get a baby. I'm a pen bad love. You was good that lady. Okay, we got some. Okay, we give me the matter. Okay, me. I got a man. Just like I she don't want to get that. Mana ka njikwa obiọma kedu ihe mere Chidi ji wee gwa gị ihe dị ụta banyere m Ubi nke ezigbo nke ị na-ajụkwa m ndụrụ ajụjụ nka amụkwanụ m mmarụ mma agwanụ gị mana chekwere mgbe ọ na-agwa m ihe nwekwa ka o si eme m anya ụdị nke enwe ihe ọzọ ọ chọrọ ịgwa m nọ na m enyeghị ya ohere ihe ọ chọrọ ịgwa gị ihe ndị dị ka gịnị gwa kene m ka ihe ọ chọrọ ịgwa gị amakwa m mana ọ dịkwa nke ọhụrụ m n'anya Biko tikwere ya nwayọ. Ike merụkwa n'onwe gị ahụ. Chidi! Ibu ji beri bana. Chidi! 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 Chidi siapa? Chidi, kau pergi kau. Chidi, ibu merah-merah ini kau pergi nazo. Chidi, kau apa? Chidi, siapa? Chidi, ini mepelon udah kau pergi mana mua? Mua pergi mana tahu? Chidi, kau apa pergi mana? Chidi, kamu pergi. Makalai dari kau. Chidi, ini mana tu flat tawan? Chidi, mana flat tawan ni? Chidi, macam ni bukan? Ayah nak apa? Chidi, Chidi. Ihe na-achọ ịgwa m kịta abụla ịgwarụ Chidi na ọ ga-anwụ mkpụrụ ụbọchị abụọ o ruo ụbọchị abụọ ahụ Chidi nwụrụ ị na-achọ ịgwa m ka m kwụnyere gị ka m kwụnyesi ike n'ebe ị nọ n'aka gị adọrọ n'ihe merụ Chidi ọkwa na iwe mere njikwa ụdịrị okwu a ekwetaghị m ekwetaghị m ụlọ mgbe njigbo ekwetaghị m Ebuka ekwetaghị m mana ịtụ ekwe enyi ya ka ihe merụ Chidi ezigbo enyi m ji chọrọ ịnapụ m obiọma ịhapụ ya ọgawa ụbọchị amụrụ gị ka amụrụ obiọma ebe ọ mekwana mbụ ụzọ wee fụ obiọma ụbọchị amụrụ gị ka amụrụ obiọma ụbọchị amụrụ gị ka amụrụ obiọma ikwuo ya kedu ka mmadụ ga-esi wee gbue enyi ya nwoke maka nwaanyị ị na-achọ ka m kwụnyere Ebuka ekwetaghị m ngwa akwa niile asụrụ asụ bụ m ihe che ndị anụnwa akụkọgoro gbasara zia ndị anụ ka m na-asụfụta ya
onye mere diwe n'ihi na bọtụlụ bụ ihe nkụwa bọtụlụ kụwakwanụ ọ na-afịa arụ na mkpokote onye mere diwe n'ihi na bọtụlụ bụ ihe nkụwa bọtụlụ kụwakwanụ ọ na-afịa arụ na mkpokote. Mama o. Ngozi. Mama. Ebuka wa mwe ko beke ba wan chong. Ba do kwa rio. Ana man ko woni ho patal mata. Chirikini. Ngozi ka. Diabolo Ngozi. Diabolo na gbo na ho na go kwa eke. Akwe na kwadobe nwanne gị nwoke Ebuka. Chimo. Inekile. Mama. Kini kwa ki ano na be Ebuka? Oye wi na Jimowa, ka mtuzi ayo ye. Na ya na kwa oja oba ni be kpeguru. Mama o dukwa ka Ebuka gburu Chidi. Ama ho kwem. Na Jimowa ka nji oyo ye. Jelo ka mkpo ya. Ebuka. Ebuka. Mama. Ya na onwa. Wakati yako na aso wolo. Mama. Ipo. Ebuka ye kele kemeka. Mama nwoti ogwu apụta. Kedu ka ngeshi gote na owo ni kowa holu. Gịnị ka ọ pụtara? Ngozi. Mama nwota. Ewo, Ebuka nwa m imete edia. Hey, Chidi. Chidi, isi mekpesazina. Chidi wọtara ebe nsi aga. Chidi ọnụma tiri m anya mmiri na-agba m. Chidi anya mmiri na-agba m. Ebe ọ bụ na ngafe a na-achị m ọchị. Chidi na m ewere olu. Isi mekpesazina. Chidi wọtara asị na m ewere. Nwa okwukwe na Chineke. Ọ ga-enye gị ọrụ. Nwa okwukwe. Chidi kpọ Chineke. Chidi wọtara. Chidi achọrọ m ọla nketa nke echi ya. Chineke na-enye gị ọrụ. Chineke. Chidi mgbe m nwụzi. Chineke ga-egbukwa onwe m ga-egbukwa onwe m. Rubebe otu anụ na Ebuka. Nwa okwukwe. Ịmanye mere m. Ebu ga-akpọ gị aga. Chidi. Ebe ga-akpọ m aga. Nwata na-ebesi nwunye ya sisi nwunye ya ka afụkele. Nna m si n'okwu nnekwu gwara ya wuri m agbagha ya wee hụ isi ya n'ụsọ. Achọwa m egwu agba m ya fọrọ. Zunzum bahia ma afia so na esi na. Udo ka kwanu mma n'egwu. Isi bụ isi ọdụ onye ohuru ya rie. Asị m na ka ihe kwana nwe n'elu n'ihi nne m ya n'elu bịa merụọ ebutere gị ọgwụwawa. Atụrụ nwe onogo nwandekere tete ọkwa mgbọrọgwụ kara ka kpatara n'ajọ ọhịa. Ajọ osisi n'ajọ ọhịa ji daba ajọ nwaanyị na-ekweghị ọmpụtụmpụtụ na ego ọmpụtụmpụtụ na ori ọmpụtụmpụtụ na afọ ọmpụtụmpụtụ na nkwọ.
ekene m unu kene ihe na-emere unu ihe ekene m unu kene kwa mụ onwe m na-ejere unu ozi ihe unu si mme ka m na-eme asị ọka ọsịkwa n'ala nwaanyị yara nwa ya ga-anwe ya ka o nwee ike dị ndụ ọkọ bụ na a na-asị ụkwa anụmanụ a na-akpọ nche n'okwu ya na nke enyi ama nra mana udele sị Chineke ya debere ya ndị okenye ụmụaka ata ya kọ ya zuzu mba afịa azụ na isi nwata nna ya dịnyere ori na-eji ọkụ agbaka ụzọ egwu ị na-agba bụ igwe onye ọkara obi iji obi gị aka ụbọchị ị ga-eji chọọ ebe ị ga-arụ ọrụ irute ebe ụzọ gbara ịnọ tụsasịa ya ebe a mana ka m gwa gị abalị saa ga-ekwentị ọfụma ịma nri n'iro abalị saa ganye na imecha ihe niile anyị na-eme asịkwana na m agwa gị dibịa ka njike na ofu ajụjụ taa mechie ọnụ ngwa duru ya sie gbapụ ndị nna anyị ekele m unu akwụ ihe unu si mme ka m na-eme onye dibịa ọgwụ ahụ afụnanya ekwere hapụ okwu na m abụla nwata abụrụ m obere nwa kekechị agwa m na obere ya nụ dibịa nye m na ọ ga-arụ ọrụ n'oge gboro m mkpa ị na-akọrọ m Ebuka nwa okwukwe ka m gwazie gị Chidi abịa na nke okwukwe ahụ enweghị m okwukwe chaa mana otu ọnọdụ a shiwe dị m ga-achọ ebe m ga-aga gbaa ngalaba bite okwukwe a gafụ na ihe anụ a na mfere ichi ya a na-akọlụ m mana nke ka ibe ya ọnwụ na inweta ọrụ oyibo ị na-achọ ị ga-agba mbọ mepere m ụlọ ọrụ ukwu ngana m ọrụ kapịnta na Chidi ezigbo enyi agwago m gị ya mbụ hapụ ihe ị na-akọ oke fụrụ emepere gị nnukwu ụlọ ọrụ nke ahụ bụ eze nwa bụ Ebuka mana a ga-echi nsogbu adịrọ ị ga-enweta ihe ị na-achọ ịma na ahụ ka gị n'anya ka o ebe m ga-akpọ gị gaa dibịa akparịrị ezigbo igwe na-enwe m agaala m ụzọ karịa mkpụrụ isi ihe na-epe na ndụ ka na-ebe isi meri na nne n'ụlọ na merikwa ya n'ama ụbọchị 7 nchikwa ụta mee ya dibịa ghọtara m ihe na-eme
mere kam si sigwe me ya. Tibe kabashashi, kabasi. Tibe go. Takuyoku. Yini no kwa me ya. Ono kwa mpuwe bumya. Ina bless kutia. Oya kono. Kan, metie gono. Shono. Wa, dure baba. Kwa kuye ba tupu ma koyo ya nana. Sida do ma. Mo be sam mado. Sama kwa. Hey, owe de kankwe. Owe de hige ku kankwe. Oya ashoka ebo. Oya ogbu mmadu. Mama. Ihe na-eme karịlọ. Nwatakịrị akwọ na-azụ ọwọlụ ụtụlacha. N'ọlụbe m ekemeke ma na-amaghị omu. Ebuka, ya bụrụ oge gburu Chidi. Oh. Ngozi oge gburu enyi gị nwoke. Ngozi, kiki gburu ụta anụ a. Ngozi igbochi ikwunyere m. Mama aka m dị ọcha. Ọ na-acha. Aka gị dị ọcha. Wee fe ekemeke na-abalị. Ọgụnụ ka ọ fụta ndị mgbe bidoro kowe etawa nchọrọ. Mama aka m dị ọcha. Ịgwakọrọ ya fụ. Ngozi aka m dị ọcha. Ịgwa m ihe na-ede ka orike biko. Tu ya kwa. N'akwa akwa fụcha dị m asịsị gbasara nke asụrụ asụ. Akwụkwọ nke ya bụ ihe fọlọ mechaa were eke sụọ ya. Biko si abịa kinyere m aka. Biko si abịa kinyere m aka. Kedu ụdị aka ị chọrọ ka m nyere gị? Ị chọrọ ka m kụnye gị ebe ahụ isekpu ana? Ọmụasị gị sekpuru ana? Kedu ụdị enyemaka ị chọrọ n'aka m? Mazọbụrụ ka isi m kunite, mazọbụrụ ka isi m kunite. Mazọ kinyere m aka gwa ndị mmadụ. Kinyere m aka gwa ndị mmadụ na aka m dị ọcha. Na bụrụ nwa bụ egburu enyi nwoke Chidi. Ebe ọ bụla nka, ọ na-atụ m asọ. Na-asọ m asọ ka nna ya si ekpenta. Ebe ọ bụla ị gara, ndị mmadụ na-asọ gị bụ ọya ekpenta. Asị m kwuo, nsị na aha mmiri Chukwu gị bụzi nwoke a bụ ọya ekpenta. Ịmanya njikere ya, nwoke kpagidere arụ, bugide ndị mmadụ, tinye aka na igbu ezi enyi ya nwoke. Mbe bụrụ m enyi nwoke. Eziokwu ka nna agwa gị bụrụ m enyi nwoke. Ebụrụ m Chidi, aka m dị ọcha. Nyere m aka, biko nyere m aka. Biko chekwa n'ihe mgba gị, chekwa n'ihe che. Aka m dị ọcha. Chidi, aka m dị ọcha. Chidi, wepụ ma gbasara onwe gị. Chidi, wepụ ya. Ebụrụ ọkwa gị, ebụrụ ọkwa gị. Ebuka. Papa. Ọkwa Okwuka ma na-agwa gị. Na-egburu onye egwu. Mana Okwuka ma na-agwa ka ị gwa m eziokwu. Maka ife a mere n'ezinụlọ anyị. Ọ na-eyi akpata oyi. Ichiti ọ na-amụ akpata oyi. Ikwe ebe a nọ. Ọ dị nke si n'obodo agbapụ. Maka ife a na-egwu ebe niile. Asị na-egwu ka egwu. Gwa m onye ife dị ife a. Kemgbe i bido ogbuwe mmadụ. Papa, agwachago m gị eziokwu dị m n'ọnụ. Papa, amaghịzi m ihe m ga-ekwu. Amaghịzi m nchọ ọnụ. Ịgwachago m eziokwu. Lee n'ọnụ ya. Ịgwachago m eziokwu dị ya n'ọnụ, ezie wee ghere oghe. N'anya, mgbọsị Chidi a ga-ekulite chụwa gị. O mekpọọ gị ife. Ọ bụ na Chidi bụ mmadụ, o mekpọọ gị ife. Ịsa asịsa. Iwere anya ọkụ saa asịsa. Kịta na-agwa gị kwunye na mbeke. Ka anyị mara ka anyị si wee kpuchi ife a. Iche na mba obere mmadụ n'obodo a. Mana ikwetere ọnụ. Ọ yara adịghị eto. Ebe na nwere ife na-ekwu, ebe ọ gbagharị,
si ebe a pụọ. Bọtụlụ kụwakwanụ, ọ na-afịa arụ na mkpokọte, onye kụwarụ ya Tupu a na-ekwedu ka onye ọbụla n'ime ụlọ Igbo mmadụ bata n'ezinụlọ a, ụnụ ya na-abịa Ị na-emezi m isi eri mgbe. Jiri ya nwayọọ. Mana kwa na mbiko. Kwa ka eziokwu na Ebuka na-aga akwụkwọ. Nwanne m nwaanyị. Ihe a bụ izizi ndị ntị na ihe a nwere. Onyinyechi. Gị nwa. Izizi. Ọ dịkwa m egwu n'anya na Onyinyechi mma ama na-anụ ihe mgbe izizi ya. Ilozego na iwu ntị ele. Ị na-anụ ma nke zokpuru ezokpu. Ezi ihe mezi na ịnụ ọzọ nke. Mana obiọma ọ. Ugoji nshi akwakwa n'okwu. Ekwu otu ụzọ n'echi. Otu ụzọ. Ịma na itinye anya n'okwu. Ịgwa na ka chi ga-awụ ihe kọrọ akwụkwọ. Ekwe m ịrụkpọ mmanya na ị na-akụ akụkọ. Chidi. Ọ bụ ihe ịbụ eziokwu. Ọ bụ ihe ịbụ eziokwu. Biko hapụ ndị akwụkwọ ka mere ihe anyị na-eme ka mbịa ka nlawa. Nne m biko eziokwu ka ikwu ka hapụ ndị na-ada ahụ. Adasighị ike. Iche na nna eme ifu nne. Eziokwu. Ikwuru eziokwu. Ama m ebe anya gị dị. Biko emebikwa na m isi. Ị ga-akwụ m ụgwọ. Nsogbu adịghị. Ụgwọ ka ị na-achọ. onye kụwarụ ya ọwụ kụwarụ ya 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 onye kụwarụ ya Chidebere gịnị gburu gị o? Chidihere gịnị gburu gị o? Chidọbọnwụchi gị gburu gị o? Chidihere gịnị mere gị o? Chidebere gịnị mere gị o? Anyị na-acha esikwana m. Taa mechie ọnụ. Taa mechie ọnụ. Na esikwana m. Onye ka m kwuru ya? Ihe ka m nsogbu. Ihe a na-atọ m ụtọ. Mmanụ onye ọ na-adịghị eri akwụkwọ na-eji. Ọ na-eji. Chineke ị na-enyere m nsogbu. Chineke ị na-eme efute ebe a, efute ebe a, efute ebe a, na-eti m okwu n'ime ahụ. Biko gwa m okwu. Chineke gwa m okwu, Chineke gwa m okwu. Chineke gwa m okwu. Ama m na ị na-anụ ihe ndị ekwe na-anụ ihe ndị ekwe na-ete m otu ijere. Chineke gwa m okwu. Ya mme gị. Chineke mme gị. Chineke gwa m okwu. Chineke kwuru m Ebuka, Ebuka, Ebuka gwa m okwu. Chineke ama m na ị na-anụ ihe. Onye ọbụla na-agwa m okwu, na-ekiri m Chineke gwa m okwu. Chineke gwa m okwu.
Chidi. Chidi kwani moko Chidi. Chidi moko. Chidi kuona huku. Lebe yalma. Nyeki sobu epo. Ele me ptaba. Ndakamu wazo. Ebuka. Chidi abego. Ezigbo. Ọkwa ị na-agagharị n'obodo ị na-agwa ndị mmadụ na ime ọkwa egwu Chidi, ime ihe gburu ya, ime ọkwa ahụ aka gị dị ọcha ahụ. Ifugo na Chidi abịago. Ifugo na ọgwụ ha were aka gị pigbuo Chidi. Tọpịa ndụ ya n'ike. Ọgwụ akpụrụ Chidi. Na-eke ị na-arịọ ya, Chidi biko gwa m okwu, gwa gị okwu. Onye Igbo na-ekwu okwu. Onye nwụrụ anwa na-ekwu okwu, ị na-afụzi ahụ. Cherukwa ọkwa mụ na gị bidoro ije. Cherukwa m ọ na-abịa ahụ. Ama m n'ime mpigbu nto m otu isi pigbuo Chidi, bikọs ịnwa ya anwa mpigbukwa gụ. Ijeọma ebikwanụ ka nwatakịrị a tinyere isi biko Ijeọma biko bịa ka ije gote m ose gbakwa ọsọ efugo ma na-esi ego nri n'ọkụ chọkọ m ebe ọ na-adị ilu efe ndị ọyị nwaanyị gị na ndị bido pụba asị inwezi enyi nwaanyị na jesi ike go nne akụkọ a dị ebe niile n'obodo anya emekwa Ebuka nọ na-agbalị n'ime afịa niile na-etitọ Chidi o nke na-eme nne agwụkwa m na eri gara aga Ebuka na ụmụ Kodibia nọ nnọọ na-akpa nkata ọ dasara nnọọ na akwụkwọ n'ọwa akwụkwọ ezigbo akwụkwọ na-emepụta na-emepụta akwụkwọ na-adozi Ebuka Hey!
ihe nchọpụta n'ihe a niile Chidi na-amụzi ọgụ. Ọ chọrọ ka Ebuka kwuo eziokwu na ya bụ ihe. Ndị amamihe so ndị onye egwu gị n'ime egwu mmiri tọgbụ iko. Agụrụ ndị ya ka iwebewa ama. Ọ ka imekwa nna Chidi na-amụzi ọgụ. Chidi esubara ike ka nye gị ikwu onye gburu gị. Akwa nderi uju nderi ude na-asụ. Ofu mkpụrụ anya ji isi ụgwọ awụgo. Oyo mere diwe n'ihi na bọtụlụ bụ ihe nkụwa. Bọtụlụ kụwa kwanụ ọ na-afịa arụ na mkpokote. Oyo mere diwe n'ihi na bọtụlụ bụ ihe nkụwa. Bọtụlụ kụwa kwanụ ọ na-afịa arụ na mkpokote. Onye kụwarụ ya ọwụ kụwarụ ya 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 Chidebere gịnị gburu gị o Chidi yo gịnị gburu gị o Chidọbọnwụ chi gị gburu gị o Chidi ye gịnị mere gị o Chidebere gịnị mere gị o Chidi yo gịnị mere gị o Chidọbọnwụ chi gị gburu gị o Chidi ye gịnị mere gị o Chidebere gịnị gburu gị o Chidi unu ma nke na-eme kịta mmụọ Chidi na-esogharịzi Ebuka ebe ọ na-aga. Ife Ebuka ebe ọ na-aga ije ebe ọ bụ na ọ chọrọ ikwu eziokwu eziokwu apụtaghị ihe mana ebe ọ bụ na Chidi anwụgo ma Ebuka chọrọ ikwu eziokwu ana m enye unu iwu ka unu gaa ya bụ Ebuka kpọpụta ya
I can't be part of that. Bịa nwoke m, ị chọrọ ikwu eziokwu? Chukwu n'oge gụọ maka ịbịa ebe ibu. Ana m enye gị nkeji 3. Ọ bụrụ na ị kwutere ihe ị mere, ndị na-eto eto a ga-eji okwute na osisi adị ebe a n'oge anya. Ebe ọ masịrị gị na ọ ga-adịrị m otu anyị. Eziokwu dị n'ọnụ ka ngwa n'ụlọ. Eziokwu ọzọ mma ga-ekwu. Ya nwoke mmechi ọnụ. Kemgbe ka ị nọ na-ekwu eziokwu dị gị n'ọnụ eziokwu dị gị n'ọnụ mana ọ dị nwakala obi gbuo ezi enyi gị nwoke ajọ mmadụ. Eziokwu dị m n'ọnụ ka ndị agwụ unu. Oshishi kpala esu na-esu ụsana. Ọ bụ na ikwuru eziokwu tata. Eziokwu dị n'ọnụ ka ndị agwụ unu. Ị ka kachiri obi? Ngwa m, were n'okwute a. Aqui é adulta, me cono. Alguma buti? Olha o cabuti. Olha o buti. Amor, bonitinho. Quando vou morrer, vou me contar. Abubu. Titi, como? Não há direito com esse lado. Você não ganha nenhuma na vaga. Gostei, ó, bolo. Qu'est-ce qu'il y a, man? Qu'est-ce que vous faites? Oh, mas não gosta de que o não, que se tu fazer? Eu feia, o que que eu não dá me com nada. Oh. Não vai fazer. Vamos nesse morrinho.
Ebuka. Papa. Namo. Anya. Anya tani. Imana akukirisu. Nibe ukirisu. Ade jikatiru mekene. Ai kwena tukukwisi nyingi. Oh, maso na biko ba anya na njo. Gini. No viji onu megene kute. Ine joka. Ile no unuka. Onya ke ina na ko tukwasi na onu na ndo de gini ni onye ọbụla kwelie nga tupu ikwu okwu ma gịnị chie ya eche ọ bụrụ asara n'ọnụ anyị ka ya yawa ibe ọsọ ya mee ịghọta ya bụ na ife eme ọnọ na mmaka na ọ bịa ịkụziri anyị ncha niile ife ka anyị na-echeta ife ya kwu wee ọnụ anyị nga ewe n'ọrụ Chukwu mere ihe kịta ọkwe ma na ife anyị kwuru ebe ogene akpụgoro okwu ọnụ nkịtị nke etinyelu na gwagharịa nke bụ ọkpọkpụ na-etinyegoro n'ime ala okwu ọnụ ya akpụgbo gaa obodo niile na ama na ebuka egbuo n'ọsị ya ga-egbu ọnya nwoke megide gbuo enyi ka Chineke n'eziokwu Mama bijipte mnamali. Bijipte mamali. Chokwa no ikene ulisabi n'igwe n'ụzọ pụrụ iche. Onye nke kwuchitere m ọnụ. Ebube dike. Onye nke mee ka ọha obodo fụ na aka m dị ọcha. Ọ n'ihi ukwu n'ibu. Hello? Ọmọ Ebuka. Hey! Nsogbu adịrọ. Yesabi n'igwe ekele dị. Nsogbu adịrọ. Hey! Mama! Papa!
Papa ndị ọba mmanụ ebe m tinyere akwụkwọ mgbe m na-achọ ọrụ ha kpọrọ m kịta si na mbido ọrụ echi ma m ewetegokwu m ọrụ papa ewetegokwe m ọrụ ngozi ewetegokwe m ọrụ ndị ọba mmanụ ebuka ka iwe bụrụ ihe a na-ekwu etu ikwuru ego ga-eme gịnị ka ọ ga-adị ọkwe ndị tụrụ aka papa ga-enye gị ọrụ mesime gịnị nye m ọrụ iwe were ọnụ wee kweta ikeke egwu chikwara nwayọ Chineke ekele na-esozi ndị be m na-eyi akwa ka ha si anyị eribe ego mama m ajọ onye ahụ ekwensu ndị ọsọ bịakwa n'ụlọ n'aka nwatakịrị na ya na-achọ mama m papa m ngwa m chọrọ ikwu nna ebe a bụ na m ga-edowe ọgbụgba ndụ m na Chidogo Chineke nna mama ekele o Chineke nna mama ekele o ọ dị n'ebe oju dị mama ekele o ọwara ụzọ dịkpa mama ekele o ara na-azụ nwa mama ekele o afọ na-ebu nwa mama ekele o ọkwa ndị nwanyị si mbe mama ekele o onye na-eyedo mama ekele o oloro ya loro eyi mama ekele o ekele dịrị gị nna m onye ka m ji maka ya bịa ọ bụ na emi ya ka ị gosiri m ya otego m ji akwụgharị biko ka agwụgo m mere m onye ọgwụ n'ihi onye Chidebere Okonkwo na-ekwu okwu ya mmanụ ka m ga-esi agwado ya ọ bụrụ na Chidebere Okonkwo otu ọnwa ya rịpụgo aghọta m nke bụ na ọ ya rịpụgo Chidebere Okonkwo ụzọ ya were ọ gịnị mba onye na-ekwu okwu ya bụ Chidebere Okonkwo Chido Okonkwo nke na-akụ gbamgbam ọ bụrụ Chidebere Okonkwo nke na-akụ gbamgbam onye ka m na-ajụ ụbọchị Chidebere Okonkwo nwụrụ mụ nwa n'ebe a so n'ihe jiri bupụta ya n'ime ụlọ ebe m nọ na-eji mama Chidi ka ihe mere m n'anya na wee mere n'ụbọchị ọ tara m aka mama atara amasị m ihe m ga-eme ike agwụgwọ m nna m chụpụ m n'ụlọ ebe mma m ga-aga Chidi m bịakwutere Anako Chidi ọkwa ebe Chidi bịara ọrụ be anyị ebe ọ bụ ịkụrụ anyị ụlọ na Chidi wee bido aka m akpọrọ gị ka kwuru mmechi ana m ekele Olise bi n'eluigwe na Chidi ka wetara onye ga-anọchite anyị ya ama m n'obi ga-adị ya n'afọ gị ọ ga-anabata m ya bụ ohere ọma nne Chidi na-achụ ama m ọ ga-anabata gị ka anyị gaa ama m na ndị Chidi ga-anabata gị ebe ị kwuru ekwesị gị n'ọnụ Chidi tụrụ gị ime ekele dị Chukwu maka anọ gị atọrọ m atọ atọrọ m
Oye kuwaru ya e, ọwụ ọwụ kuwaru ya e.